ego masị na chimo o si na chimo ego masị n'ikuku o si na chimo bịa ayo ele m ikufu na-eme n'ụwa ebuola ya egwu onye cheta ifuku na-eme n'ụwa ebuola ya egwu a na-enwe obodo enwe obodo adị egolu n'ụgbọgọrọ a na-enwe obodo enwe a na-enwe obodo enwe a na-enwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adị egolu n'ụgbọgọrọ a na-enwe obodo enwe onye bụ na gbapụ ụjọ ma osi ụbịa mmafuo ụbịaka n'anya ụbịa obili nwoke mma ya dịkwara nwaanyị mma ọfọ a na-ekwu ọnụ ọgbọ ekuzinu aizi gazichi. Thank you. Thank you very much. All right. Let's settle down once more. Thank you, Winston. And Surprise International, #1. No.